Igbo ndị ọma anyị alọghachitela azụ n'obere ezumike anyị gara. Anyị makwa na gị onwe gị na-ekiri anyị alọghachitekwe n'azụ. A gara je taratụ ụkwa taratụ akị ka o wee gịnị na-adaba. Ọ wee eziokwu gịnị na obi adị ndị ala anyị mma. Mana kedu ihe anyị ga-eme ndị Super Eagles anyị ga na-emega gịnị na-enye ha nkwado. Ọ bụla ka ha na mba Tunisia ga-ezute n'ụbọchị Mọnde maka ịdọ gịnị ndị ga-agba ndị nke atọ. Ọ ka bụ n'isi mbido telivishọn ka anyị si wetere gị ihe emume a bụ ebe ọ na-akpọtụ ka o si aga na mba Egypt. Nations Cup Special bụkwa nke na-abara n'use n'isi mbido telivishọn. Anyị nwere ọtụtụ ihe ndị anyị na-elenye anya na anyị ekwugo ọtụtụ ihe mere ndị Super Eagles, ihe mere ndị eji bee nwee ndị na-agbara anyị bọọlụ, onye nlekọta Super Eagles na ọtụtụ ihe ndị ala anyị na-ekwu ọkachasị n'ebe jesi ha yi wee gbaa bọọlụ dị. Maka ọ dị ugbu a anyị ga-elenye anya mba Senegal na Tunisia chịpụkwara ya n'ụbọchị echi gara aga bụkwa nke Senegal meriri ha gosi ha na gene na anyị bụ ndị gene West Africa. No, West Africa ka nọ. Ma ihe gbasara okwu ahụ wo eziokwu n'ime o eziokwu na ha gosiri na West Africa na gịnị na ha kpọrọ akpọ na enwere dị iche na black na black. Black na black. Onye ahụ ya dị ojii, onye ahụ ya na-acha ọcha. Na anya ahụ ya ị ga-ahụ na o were ti ihe dị iche dị. O eziokwu na anyị niile a na-akpa anyị black. Mana Chukwu kesiri ndị ahụ ha na-eji ojii. Ekesiri ndị West Africa ike karịa ya bụ ndị ọzọ. Ihe gbasara okwe ndị Tunisia na Senegal abịa n'okwu ahụ 100%. Asị m 100% nye ndị ka gba bọọlụ ọnwụ ndị ka nwe mmeri. Tunisia nwetere 70, Senegal nwete 30%. Gịnị ka m ji kwuo nke a ha gbara ọtụtụ bọọlụ ha create ya bụ different chances mana eziokwu n'ime na defense ndị Senegal gbara akpọ ọkwa ebe Algeria ga-esi enwe ya bụ nsogbu maka na ọkwa otu ihe mere ha ji nweta mmeri echi gara aga n'okwu ha na Super Eagles gbara defense anyị ma ọwụ ma agbatuo obi ọwụ ma ịgbatụrụ mmadụ ya onye wee good defender e nwere nke onye mjele ka onye na-akpọ Sergio Ramos ọ ga-anara gị bọọlụ ị ga-amadị na bọọlụ apụọla gị n'ụkwụ gị na-agba ọsọ na-aga onye nwe anarala gị bọọlụ na-aga ya wuru ka o si dị ya bụ Tunisia gbara ezigbo ha gbara bọọlụ karịa Senegal ya bụ na ihe na-ekuzi na ndị ala anyị ga-ekekwa ji n'ume ha ga-ekekwa ji n'ume maka n'ụbọchị Wednesday ka ọ ga-akpọtụkwa ọ dịkwa ka ha na Brazil na-achọ ịgba bọọlụ otu isi dete otu ndị Tunisia na-eche agba bọọlụ mba Tunisia ọ dịkwa ka ha na ndị Brazil chọrọ ịgba bọọlụ maka na ele anya m chọrọ ikwu okwu gbasara okwu ha gbara ịma ya bụ Senegal mesiri penalty ha riri penalty mba abụọ penalty tupu ndị Tunisia were own goal ọwụkwanụ fọt ha ọwụ si ha n'aka ya bụ acrossụrụ bọọlụ ya bie mmadụ n'isi ya extra time ya banye na post mana o were otu ihe mere ndị mba Tunisia nwetara penalty ọkwa nye ya gosi ideba anya na ihe gbasara this visual assistant referee ofa nya bụ penalty agbada obiri ya n'aka ọ dịka otu a nke Nigeria si weta penalty n'ụbọchị echi gara aga akakwa ka ndị Tunisia weta penalty mana agaghị ya kedu ihe mere na VAR ahụ ya kwasị na VAR na ahụ ihe niile ọ bụrụ na ref ahụ na VAR ga-enyere aka were ihe da tupu emedi ezi ihe a na-akpọ replay onye mụ na ya nọ na-ekiri ya bụ bọọlụ si na gịnị na kawo imu tupu ozugbo agbara bọọlụ ya etie penalty na ya si Tunisia na omele equalize no penalty mana ọ tụziri mụ na ya n'anya ihe anyị hụkwara korokoro ka anyị need replay ka anyị confirm na okay na ihe ahụ eziokwu mana enyi ya mba Tunisia mana ọ dịkwa mma maka na ọhụrụ na Tunisia na Algeria zutere na ya bụ final amamotu ya bụ ndị North Africa mana ọ dịkwa mma otu ya bụ Senegal shi rute ya bụ CAF ma ihe ha mere na ya bụ okwe ndị Tunisia ka anyị leba anya n'okwe anyị na ndị Tunisia na ndị Super Eagles ma agba dịka ozi dị eletisi chie ya bụ okwe ga-esi ga-agbakala otu abụọ agụghị ga-ekwutere gbasara Super Eagles ọzọ mba ka ọ dị ugbu a anyị ga-ahụ na ndị Super Eagles kwesịrị iji ihe mere ha n'abalị echi gara aga were mụta ihe ya bụ gịnị ị ga-ama na Tunisia na onwe ha bụrụ agwa eji akpụ ka mma egbu ị na maachị niile ha gbagoro ọ eziokwu na ha mee nke ọma na group stage mana ka a bara na quarter final nara nsisi ha chara ọkụ Nigeria kwesịrị ka jụ n'ime onye nlekọta Super Eagles kedu ebe mmiri si gbanye n'okwu gbọgọrọ kedu ebe ndị agha na-ehi ehi na ndị na-agba match fachi ebe ha niile na-ehi ehi ma ọ ghọta ka mba Tunisia
hapụkwa ịdara anyị third position. ya ukosi dị ya anyị na-ekwu eziokwu na ọ na-ewute anyị na ọ na-ewe anyị iwe ọfụma na meriri Algeria meriri Super Eagles of Nigeria, mana otu ihe m chọrọ ikwu na ha gbalịala ha gbalịrị ọfụma, ọ dị mfe ebe ịnọrụ na this position. Ọtụtụ ndị mmadụ ewe ndị la na group stage, ewe ndị before ebido ya bụ competition ha marala na ha ga ewe ndị na-abịa anyị na-asị na ha gbalịala ọfụma na ha jitekwe nke ha ji kama na ha gbalịsi ike ịhụ na ha wetara mmeri ebe tilisi anụ. Ebe aka ga-apịachi ya n'ụbọchị taa n'isi mbido telivishọn na iko mba Africa Specials, African Cup of Nations Specials n'isi mbido telivishọn. Dịka o si dị, echefukwara isonye anyị na iwe ike kwute ihe iche ebumnuche gị, otu isi chee na okwe anyị na ndị Tunisia ga-esi gaa ya bụ ihe niile emume niile gbasara African Cup of Nations, ihe wu ebumnuche gị ịchọrọ ikwupụta ike zitere anyị ya na social media platform anyị dị iche iche na @isimbido TV na Facebook, Twitter nakwa Instagram. Ịchọkwa izitere anyị ozi na webụsaịtị anyị, echefukwa ịga na www.isimbido.tv gị zitere anyị ya bụ ozi anyị na gị akparịta ụka. Enwekwara akara ekwentị na-agafe n'ihe onyonyo gị iwe ike zitere anyị, gwakwa anyị otu okwe ndị Senegal na Algeria ga-esi gaa, ndị ga-eweta mmeri ya bụ ndị ga-eburu ya bụ iko mba Afrịka. Izitere ya ozi gị weta ihe nrite recharge card ka ị ga-eweta n'aka ndị Star Times ị ga-eji na-ekiri ihe onyonyo gị. Echefukwana na aha m ka bụ Maazị Edon Ikechukwu Samuel, ya nwoke aka jilakpụ ofe mmegini Usain Bolt. Onwe m ka bụ Chika Iro. Unu emena maka ịnọnyere anyị, biko Super Eagles chọrọ nkwado gị. Ọ bụ eziokwu na obi adịcha anyị mma, but kedu ihe anyị ga-eme? Ha chọrọ nkwado onye maka gịnị? N'ụbọchị Wednesday ha ga-ezute mba Tunisia ịmata mbe na buke ebuke, ndị ga-agba gịnị, ndị ga-agba ndị nke atọ. Ha chọrọ nkwado gị, echefukwana ịkwado ha biko. Ka anyị weregodi nke ahụ, ọ bụrụgodi na third position ka anyị nwetara, anyị weregodi nke ahụ, ọ ka mma karịa enwe ihe ọbụla anyị nwetara. Unu emena maka ịnọnyere anyị, biko n'ụbọchị nta ka anyị chọọ na owechere. Ndewo.